MPM Mr. Producer. PATO Mighty, Onye ma ekwebili, ọbịa nnarụ. Ya na-ebe n'ọgbọ. Ada onye ọgwụ, onye ọkọ ọgwụ. Queen of Wealth, Ada onye ọgwụ. Ada Mmiri, Ada onye ọgwụ. Nwa Mommy Water, onye ọkọ ọgwụ. Queen Mother, Mmiri DOLEDO, Ada onye ọgwụ. Ada Mmiri, Ada onye ọgwụ. Bunye bebe isi ikenu, onye ọkọ ọgwụ. Ada Mmiri, onye ọkọ ọkalete nnukwu nwanyị. Ada onye ọgwụ. Queen Mother, onye ọkọ ọgwụ. Ada Mmiri, Ada onye ọgwụ. Ọkaletule na-akwọbala akwa. Ada onye ọgwụ. Ele mma nwanyị, onye ọkọ ọgwụ. Nwanyị isi mmiri, onye ọkọ ọgwụ. Nnukwu nwanyị na-akwụgbọ na mmiri. Ada onye ọgwụ. Ndị mmụọ na-anụ onu ya. Ada onye ọgwụ. Ọ na-anụkwa onu mmụọ ndị mmiri. Ada Mmiri, onye ọkọ. Mmiri DOLEDO bịa kenenu. Ada onye ọgwụ. Nnukwu eze nwanyị, onye ọkọ ọgwụ. Ada Anambra, Ada onye ọgwụ. Nwata malụ ndị nna ya, Ada onye ọgwụ. Malụnụ ndị ichie, onye ọkọ ọgwụ. Nwata malụ ndị ichie, onye ọkọ ọgwụ. Wesimanụ ndị etogbi, Ada onye ọgwụ. Ndị etogbi bụ ndị mmiri, Ada onye ọgwụ. Ada Mmiri, onye ọkọ ọgwụ. Nwa Mommy Water, onye ọkọ ọgwụ. Onye atọkwaniyo, Ada onye ọgwụ. Water pikin, onye ọkọ ọgwụ. No dey find wahala, Ada onye ọgwụ. But if you want wahala, Ada onye ọgwụ. I say no wahala, onye ọkọ ọgwụ. Wahala dey, onye ọkọ ọgwụ. Mmiri DOLEDO mụ na-akọwa, Ada onye ọgwụ. Ọdakwajọ nsogbu, Ada onye ọgwụ. Water no get enemy, onye ọkọ ọgwụ. Ada Mmiri, onye ọkọ ọgwụ. Amadagbo na m ejima, Ada onye ọgwụ. 7 ejima, onye ọkọ ọgwụ. She no dey look for wahala, Ada onye ọgwụ. But if you want wahala, Ada onye ọgwụ. I say no wahala, onye ọkọ ọgwụ. Wahala dey, onye ọkọ ọgwụ. Ịmakwọ ka isi kwado, Ada onye ọgwụ. Kịchọdụlụ isi ngọ, Ada onye ọgwụ. Rapịa ka ọ bịa, ka ọ nwa, ka ọ fụnanya. Leave am make it come, make it try, make it see. Ada onye ọgwụ. Ele mmasị na mmiri, onye ọkọ ọgwụ. Ada Mmiri, Ada onye ọgwụ. Mmiri DOLEDO bịa kene, Ada onye ọgwụ. Queen of Wealth, onye ọkọ ọgwụ. PATO Mighty onye Igbo abịago, onye ọkọ ọgwụ. Ijele ka nji eti egwu mụ, Ada onye ọgwụ. Ijele bụ ijele mụ, Ada onye ọgwụ. Ijele ka mụ ji karịsịa, onye ọkọ ọgwụ. Onjele, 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 onjele. Sumodie, egwu ya gbara ọkụ n'isi, onye ọkọ ọgwụ. Ebe okorobịa ebe n'ọgbọ. Semi ụtaba, Ada onye ọgwụ. Okorobịa nye ebe n'ọgbọ, onye ọkọ. Ịchọdụlụ ịma aka, onye ọkọ. Ịmakwa ka anyị si kwado, Ada onye ọgwụ. Ị ka na-esi dị ngọ, onye ọkọ. Asịkwa nga esi na ngọ, Ada onye ọgwụ. Isi kalaka na-ebu ogidi, Ada onye ọgwụ. Isi na kalaka bụ ogidi, onye ọkọ. Ogidi etikwa anya onu, onye ọkọ. Shey you dey whine yourself, Ada onye ọgwụ. Adesikwa n'Igbo bụ ngọ, Ada onye ọgwụ. Ebubagụ na-eche agụ nche, onye ọkọ. Ịbagụ jemile dị na mbọ, onye ọkọ. Ọ na-asị kụba nsị nụ, Ada onye ọgwụ. Sị kụba nsị nwa, Ada onye ọgwụ. Ọkwa emebe, onye ọkọ. Mgbe emebela mara odogwu, onye ọkọ. Isi kalaka na-ebu ogidi, Ada onye ọgwụ. Ọkwa mmanwụ ka ị na-eme, onye ọkọ. Mmanwụ okorobịa ya ebe dị ka ihe na-arụ na eme ọrụ gọziri mmanwụ nọ ọrụ oyi dededede yi ụlọgadi Kenya na-akwa PATO Mighty global onye Igbo ekwebili. Ada onye ọgwụ. Ọbịa na-arụ Ada onye ọgwụ. Mgbe Ada na-etolite, onye ọkọ. Mgbe ọ dị na nwatakịrị, onye ọkọ. Ọ na-anụkwanu ndị mmụọ, Ada onye ọgwụ. Ọ na-afụkwanụ ndị mmụọ, onye ọkọ. Ọfụ onye nwere nsogbu, Ada onye ọgwụ. Ọgbọnya n'akụkụ gwabi, Ada onye ọgwụ. Ọgbasị anya okwu, onye ọkọ. Ọgbakwa anya solution, onye ọkọ. Onye bụ enwela onwe ya, Ada onye ọgwụ. Ada gosiri akwụkwọ, Ada onye ọgwụ. Obido bizines ka o mee, onye ọkọ. Ndị mmụọ ekwero, onye ọkọ. Obido bizines ka o mee, Ada onye ọgwụ. Bizines ya sasịa, onye ọkọ. Ọgbọnya afịa ka ọ zụọ ọnụ, Ada onye ọgwụ. Afịa ekwere asụnụ, Ada onye ọgwụ. Ewe jube ese, onye ọkọ. Ka ọmalụ ibe na-eme, onye ọkọ. Ewe chọpụta, Ada onye ọgwụ. N'ọlụ malụ nwa, Ada onye ọgwụ. Obele nwa, onye ọkọ. Mmiri DOLEDO bịa kene, onye ọkọ.
na-akwụ ya onye ọkọ ọgwụ ada wee kwechili ada onye si onye jere onye abụ ozi ada onye ọgwụ ka wee tinyelu ya ọya onye ọkọ o ọgwụ bido wee ya bụ ọya onye ọkọ ọgwụ ọya gidela rụ ada onye for ọgwụ many years ụmụnne m ada onye ọgwụ nwa ka o ji wee kwelu onye ọkọ wee ọgwụ si na ọ ga-ejelu onye abụ ozi onye ọkọ ọgwụ ada wee bido ọlụ ya ada onye ọgwụ n'ọnwa ka ibe ji gabalị ya onye ọkọ ọgwụ ogoba na n'ebe niile ada onye ọgwụ ọlụbụ nọ n'ebe niile ada onye ọgwụ ọlụlụ nọ na Lagos onye steeti ọkọ ọgwụ lụkwụ nọ na Anambra onye ọkọ ọgwụ anọ nwere n'enu ụwa ada onye ọgwụ ana karịla karị ada onye ọgwụ ada nwere ego onye ọkọ ọgwụ ada onye mmemme onye ọkọ ọgwụ ọtọpụ kashi ọha n'ihe ada onye ọgwụ ọgbafọ na ọgba transfa onye ọkọ ọgwụ ọrụ ya fụla lati gbakere ada onye ọgwụ maka mmiri DOLEDO ada onye ọgwụ Queen of Wealth onye ọkọ ada ọgwụ mmiri na-ebunye ike pawa SS money ada onye ọgwụ nwa mami wọta ada onye ọgwụ ada mmiri Queen of Wealth daughter of 7 oceans ada onye ọgwụ ọ na-enyela ogbenye aka ndị ọ zụrụ n'akwụkwọ karịla ada karị onye ọgwụ o ji moto eme ọgọ ada onye ọgwụ oju na-eme ọgọ onye ọkọ ọgwụ Queen of Wealth onye ọkọ kedu ọgwụ ebe ọ na-arụ ọrụ ya Badagry Lagos steeti mụwo ada onye ọgwụ ilute na Lagos filling onye station ọkọ ọgwụ ego ga Badagry ịjụọ ndị ọkada maka Queen of Wealth Mmiri DOLEDO n'ọmakwọlụ ọlụnụ ezigbo dibịa ada nwere signboard ada onye ọgwụ ị na-anụ ka ọ na-aranụ onye ọkọ ọgwụ plaga dike na-agba onye ọkọ PATO ọgwụ Mighty onye Igbo ekwe ebili ada onye ọgwụ onjele ada onye ọgwụ onjele onye ọkọ ọgwụ sumodie hey ọbịa onye ije ọkọ ọgwụ ije ekwe onye ada ọgbara onye ọgwụ amala ka anyị ji eme akọ ada onye ọgwụ ada onye ọgwụ onye ọkọ ọgwụ onye ọkọ ọgwụ Mmiri DOLEDO ada onye ọgwụ ada mmiri ada onye ọgwụ ọ na-agba ala onye ọkọ ọgwụ ọ na-alụsi ọrụ ike onye ọkọ ọgwụ ọ na-alụ ọka wele ada onye ọgwụ udu akọ mmiri ada onye ọgwụ oke oruru onye ọkọ ọgwụ plus up onye ọkọ ọgwụ steady cash out ada onye ọgwụ ọlụ mmiri onye ọkọ ọgwụ favor and attraction ada onye ọgwụ love me only ada onye ọgwụ ọ na-agba afa onye ọkọ ọgwụ afa miro onye ọkọ ije ọgwụ ka kpọnite onye nwụrụ anwụ ada onye ọgwụ ka mara onye egbuli enu ada onye ọgwụ ada mmiri onye ọkọ ọgwụ ọ na-alụkwu ya ọfụma onye ọkọ ọgwụ ọlụ na-alụ maliama ada onye ọgwụ malicha eze nwanyị onye ọkọ ọgwụ ada mmiri ada onye ọgwụ celebrity eze nwanyị ada onye ọgwụ celebrity queen mother onye ọkọ ọgwụ ada mmiri onye ọkọ ọgwụ mmiri DOLEDO malicha ada onye ọgwụ ada Anambra ada onye ọgwụ ada Rifite Nnewi onye ọkọ ọgwụ malicha eze nwanyị onye ọkọ ọgwụ n'ego ka o si agarụ ada onye ọgwụ Igbo bakalịa anya arụ onye ọkọ ọgwụ Igbo bakalịa ada onye ọgwụ ọmalịcha eze nwanyị ada onye ọgwụ n'ụbalụ chisil gị onye ọkọ ị na-alụ nọ malụ gama onye ọkọ ọgwụ ada onye ọgwụ ada mmiri ada o onye siri anyị kene ezigbo di ya onye ọkọ ọgwụ onye ka anyị na-ekwudu onye ọkọ ọgwụ ezigbo mmadụ ada onye ọgwụ ọgaranya gada nganga onye ọkọ ọgwụ na Delta steeti ada onye ọgwụ ebe nwa aka o si eje ebe ada onye ọgwụ bịarụ ka m na-ekwu ebe onye ọkọ ọgwụ Chifu Francis onye ọkọ ọgwụ nwa Chimeleze onye ọkọ ọgwụ na-agbo Delta steeti onye ọkọ ọgwụ nwa Chimeleze onye ọkọ ọgwụ ọgaranya Chimeleze na nwa onye ọkọ ọgwụ ọgaranya nganganga onye ọkọ ọgwụ nganganga onye ọkọ ọgwụ tọpụta kashi ọha onye ọkọ ọgwụ nwa Chimeleze onye ọkọ ọgwụ Igbo bakalịa onye ọkọ ọgwụ ọga ndị ọga onye ọkọ ọgwụ ọ mepụla onye ọ na-afịa arụ onye ọkọ ọgwụ Igbo bakalịa onye ọkọ ọgwụ ebube agụ na-eche agụ nche onye ọkọ ọgwụ ọbata ozuora onye ọkọ ọgwụ nwa Chimeleze na nwa onye ọkọ ọgwụ nwa Chimeleze onye ọkọ ọgwụ ị na-eme obodo
obodo ọsọbụ ụsọ aṅụlụ aṅụlụ ndụ esu ụmụ okolobịa ọgaranya okolobịa ebe n'ọgbọ jalụma chimelo so n'ụzọ nọ na-aga efe ị na-esi nkọ ọbịa nnarụ nwa Chimeleze odogwu Delta steeti mụchalụ n'enu ọbịa ma ọsọ ụkwụ elu ala ụbịa mgbata eka ụkpaka maka nwa Chimeleze oji scholarship eme amala ọ sị anyị sọba nsọ nni eziokwu na ife adịgo mma PATO Mighty na ndị egwu ya ọ sịla anyị sọba nsọ nni nwa Chimeleze n'ime anụ Queen of Wealth Ada Mmiri nwa Chimeleze ochieke eme mmala n'enu o wepụta fon ọgba transfa onye nọ n'ọya folalati gbakelu n'ọya maka nwa Chimeleze n'ime anụ Ada Mmiri nwa Chimeleze Igbo bụ akarịa garụ Igbo bụ akarịa Igbo bụ akarịa nwa Chimeleze bụ ọsọ ọ ga-adịlụ gị na mma ndị na-eme logo n'enu ụwa fasị na ị ga-adị ka echinu ọ dị ka ibe delede n'akwụkwọ edemede ada anwụ na anwụo ọmọgọ ga-adị nwa Chimeleze oju na-eme ọgọ oji moto eme mmalụ Queen of Wealth osike n'ezigbo nne ya eze nwanyị mọmi n'ọchịlọsụwa nne na-enye ụmụnne Mrs. Ifeyi nwa Chimezie nne mụrụ Ada Mmiri nne mụrụ mama ịghọta ọmalịcha eze nwanyị Queen of Wealth daughter of 7 nations mommy esi nne nne na-enye ụmụnne ya mommy ezi nne ị ga-adịla anyị ndụ ogologo ndụ na-arụ isi ike ibe akwa bụ ibe nwe mommy nne m eze nwanyị ụlọ ọmụmụ wee mụta Queen of Wealth ọbịa ije amala ka ije mapụ ebe n'ọgbọ Ada Mmiri ọ sị kenezialụ ya nwanne ya ezigbote nwanne ya onye dụka mụ na-ekwu ebe Honorable Collins chikasi enumobi Chimezie ezigbo nwanne m Anambra ka o si eje ezigbo mmadụ naanụ na Igbo bakalịa chikosi emobi o nwere onye silu ngọ o nwere onye mara aka ara mara aka Queen of Wealth ọ sịkwa m echezo n'odogwu ezigbo ọgụ ya onye ka mụ na-ekwu ebe ọka alụsị n'Enugu steeti ofe White Oracle ọka alụsị n'Enugu jikwa eme ọnụ Igbo bụ akarịa Igbo bụ akarịa White Oracle okolobịa nye ebe jalọ kalụsi n'ụzọ White Oracle na-aga nnepụta dibịa ama ama n'Enugu steeti ezigbote ọkwụ aka Queen of Wealth Mmiri DOLEDO Queen of Wealth ọ sị nke n'ezigbo nwanne nwanyị onye ka mụ na-ekwu ebe Ada Ọgbanje ọmalịcha lọlọ ọka alụsị White Oracle Ada Ọgbanje ọ ga-adị n'oge mma o nwere onye silu
PATO Mighty egwu ebilinu egwu aka na-etikwa queen of wealth daughter of seven oceans ada mmiri doledo nwanyị ọmalịcha eze nwanyị celebrity eze nwanyị queen mother ọ ga-adịlụ gị na mma lụbọọlụ chizilụ gị ebe na-akụ amalụga nwanụ queen mother mmiri doledo ọsị nke n'elu ya ụmụaka ya adị ya nwanyị onyinye chukwu nna asọmụ ada guleri mmiri ọma doledo nwa gbaje gbalụ na nwa nna kenezialụ nwanne gị Amanda nwa Chimamanda nna asọmụ ada guleri ọ ga-adịlụ unu mma ọmalịcha mma onjele win of Mmiri doledo eze nwanyị ọ sị ka nkenesiala ya ndị boys ya nọ ndị ya na ndị na-alụlụ ya ọlụ ndị nwere ebube agụ akali ya nwayọ egwu ikolobịa ogene queen of wealth ada mmiri ọ sị nke n'odogwu honorable uchechukwu n'Imo steeti odogwu bi na Sweden ọmọgọ odogwu ọ sịkwa ka nkene gị maka ifeọma imelụ ya queen of wealth ọ sị nkene gị ọ ga-adịlụ oge mma Uchenna pounds and dollars ọgaranya amaka nganga Uchenna waya Uchenna bullion fan money making machine Adamili si nkene ezigbo ọgwụ aka ya ezigbo mmadụ amaka Jennifer Amalachukwu PA nya akala mụ jibi ụwa akala mụ na chi mụ akala mụ jibi ụwa ogene queen of wealth ọ sị kenelu ya nụ aka ji ọfọ 1 n'Abia steeti ọ ji emere chi Samuel onye abịrịba adịresị ndị abịrịba o jikwa ọfọnụ money making machine ego na-apụ apụ oji moto na-eme ọgọ oju na-eme ọgọ ọkpata ozuọra ị na-eme obodo sọbụsọ aṅụlụ ndụ aka ji ọfọ adịresị ndị abịrịba ọ ga-adịlụ oge mma maka ifeọma ị na-eme aka ji ọfọ na California odogwu aka ji ọfọ na USA jedike ya na ranụnụ PATO Mighty global onye Igbo egwu ebili eze nwanyị mmiri doledo ada mmiri nụ queen of wealth ọ sị ngwa gị na ọ ga-adịlụ gị mma n'ụwa nụ maka ibe ọmụ imelụ ya nụ o ji ya na-eme ọgọ na aka ji ọfọ ọ ji emere chi mụlụdeludedede mmanwụ ọlaga na akwanụ arọyi ndedededede ụlaga aka ji ọfọ 1 of abịrịba ọ ji emere chi onye bụla egwu ebugonu onye gba ọgwụ ibune n'ụwa ọtabatabanụ ọ tara ọta dị n'ụwa ya ọkasịanụ ụlaga dike ya na akwanụ onye lụrụ n'enu gbalana n'enu onye lụọ afọ deki na ọkwa 5 plọt ka ọ gbalụ wee debenụ aka ji ọfọ 1 of abịrịba adresị ndị abịrịba ụlaga dike ya na ebenụ PATO Mighty onye Igbo egwu ebilinu ma mara ụka ya emenụ mmanwụ gadibe ya emenụ mụ na ndị egwu m odogwu aka ji ọfọ 1 of abịrịba the pounds and dollars okolobịa ya ebe ọgbọ jala aka ji ọfọ n'ụzọ ọ na-aga ịda afụ ụzọ ịda anụ ife amaghị taịsị na ntị ọbịa nnarụ
ọsị nke n'elu ya onye ọkọ ọgwụ ezigbo ọgwụ aka ya onye ọkọ ọgwụ onye ka mụ na-akpọ n'egwu onye ọkọ ọgwụ ada mmiri onye ọkọ ọgwụ ada mmiri gala onye ọkọ ọgwụ ada mmiri gala onye ọkọ ọgwụ asaba ka obi ebi onye ọkọ ọgwụ asaba ka ọ na-alụ ọlụ ya onye ọkọ ọgwụ ada mmiri o onye ọkọ ọgwụ nne mmiri o onye ọkọ ọgwụ onjele o onjele o onjele o onjele o onjele o onjele Queen of Wealth ada mmiri Emily Doledo hey ada onye ọgwụ daughter of 7 oceans ada na-ebunye power ọ sịkwa ka nkeneziali anụ ndị enyi ya ndị ya na-adị ebe na mma ọ sịkwa nkeneziali anụ ndị na-alụlụ ya ọlụ na ndị ọ na-alụlụ ọlụ onye ọkọ ọgwụ ada nwere ụbọisi o ada onye ọgwụ ada mmiri onye ọkọ ọgwụ ada nwere gausu ada onye ọgwụ ada mere ọra ada onye ọgwụ onye mmemme onye ọkọ ọgwụ Queen of Wealth onye ọkọ ọgwụ ada bunyebe power wọba ada onye ọgwụ excess money ada onye ọgwụ onye ọkọ ọgwụ ada sịkwa ka nkenezi alụ ya ndị ọ na-alụ ọlụ ndị bi na America USA ndị bi na London China Malaysia Dubai ada onye ọgwụ ụmụ alaba ndị alabara ana m ekenekwasị onye ọkọ ọgwụ ndị nke nọ na trade fair ada onye ọgwụ ekene ada onye ọgwụ ije onye ọkọ ọgwụ wee na-ekenesi ndị nke nọ na Island Lekki Aja ada onye ọgwụ Bini Boys onye ọkọ ọgwụ Adani ada Boys onye ọgwụ ada onye ọgwụ eze nwanyị onye ọkọ ọgwụ Queen Mother onye ọkọ ọgwụ Queen of Wealth ada onye ọgwụ daughter of 7 oceans onye ọkọ ọgwụ mmiri